Hey, Mom, I have a little. Come on, one musigo. No more than me. You can't equally go you. Yes, and I am got one. You do off also. Yeah? Yeah, I'm name. Take his so well. Oh, yes, my darling, I'm going to other number. I don't know. Saka in Abo. You know what I want you are. I know what I want you are. Oh, I have a little. No, I have a little. Oh, I have a little. I have a little. Yeah, I'm going to take all you are. Because you are one, but I don't know. I have a loose. No more saying you go. What did you do so you can go? See, I'm what I can name. No, I'm
Ebube nsọ. Ana m afụ gị ka ị na-ekuru nwa gị. Ne nwa gị ka a na-ekunye gị ya. Jehova ị ga-eme ya. N'oge na-etere aka Jehova, ị ga-eme ka oru gị nwaanyị kuru nwa n'aha Jizọs. Na agadaga nwoke ka a na-ekunye gị. Jizọs. Ọbụladị afọ a nke ọ dị ka asị na onwe ihe dị n'ime ya, Chukwu onye ole ebube, ị ga-egosi n'iwu eze. Chukwu onye ole ebube, ị ga-eme ihe iji bụrụ chi. Wọrọ mkpụrụ nke afọ n'aha Jizọs. Wọrọ mkpụrụ nke afọ n'aha Jizọs. Ka afọ a narụ nwa n'aha Jizọs. N'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. N'ọgwa ị ga-ewere ya na ị ga na-amụ ya kwa abalị ọbụla tupu gị na di gara ahụ. Gbaa mbọ fụ na ị nụrụ ya. Ị ga na-amụ ya otu ngaji. Asị m gịnị? Otu ngaji. Ọ ga-adịrị gị na mma n'oge na-adịghị anya. Ebube m ọ ga-eme ya. Ọ ga-egosi gị ihe o ji bụrụ chi. Ọ ga-ekunye gị agadaga nwoke. Ọ ga-adịrị gị mma n'aha Jizọs. Nkata mụ na gị kpara 10 mbọsị. Ka ezi ihe na-eme nụ. Ezi ihe. Akụkọ ihe m gwara gị maka ihe gbasara ime gị ahụ. Na ị mara ihe ị ga-eme. Amakwa m ihe m ji agwa gị okwu ahụ. Ama m ihe m ji agwa gị ya. Maka akwa di gị nụkwu gị nwaanyị ọzọ ka m jikwa maka ya ekwu. Mana chere enwe ebe m chọrọ ịkpọ gị eje n'oli agụ. Ebe ahụ ịbata ebe a nsogbu gị niile a ga-achịkọta ya. Ọ bụrụ ihe gara aga. Eziokwu. Ihe ị na-ebe ụtụtụ ehihie abalị fanche ga-agba akụkọ mgbe ochie. Ọ na ị ga-ekwadokwa nkwado ije akwa ya bụ nsogbu mụ na gị. Anụgo n'ime ihe ikwu mana nkwenye m na ngwọrọ ọgwụ enyere m nna aṅụ. Mmagoro onye na-achọ nwa. Ndị dị onyekwe m ebe a nwụọ. Enye m ebe a nwụọ. Ya bụ ọgwụ ị na-aṅụ nkekwa n'ọrụ ya n'ebe ị nọ. Ị ka na-ene n'anya. Isi gị ka na-ene n'anya. Amakwa m ihe m ji agwa gị okwu ahụ. Amakwa m ihe m ji agwa gị ya. Akakwa mma na ị kwadoro ijikere ka mkpọlụ gị jebe oli agụ ka nsogbu niile a ka aghafuo ya. Ọkwa maka ịnụkwu gị nwaanyị di gị ịnụkwu gị nwaanyị ọzọ o. Biko kwa. Anụgo m ihe ikwu. Ọgwụsị na ebe ya edu mgbe je n'oyi agụ. Anụgo m ihe ikwu mana mma gwa di m. Ejegwa di gị. Kedu ife ị na-eje agwali ya? Kedu ife ị na-agwali ya? Ka ọ dị gị ka igwe kịta ọsị gị jebe? Nna asa anya gị o. Sakwa anya gị. Ọ ka mma na ịkwadoro onwe gị. Mụnwa ga-akpọrọ gị anyị ejebe. Nsogbu gị niile ana. Ọkwa ị na ife na-agwa gị. Obrigado. Que vem mesmo? Me conta uma. Me conta uma.
O ife na-eme m ka m na-amarọ ka ife m na-eme ka m na-amarọ. Arọ na kịta. Arọ 11. Arọ 11. Legodu m. Arọ 11 nnukwu nwaanyị. O nwere ife m nwere igosi maka ya. O nwere ọ? Negodo emenike. Negodo emenike. Anụta nwaanyị. Emenike anụ nwaanyị. Mana kịta emenike ji ụmụ anọ kalaka. Mụnwa nọdụ gbara aka. Ọ na nwa agbọghọ amara akpụ ka ọ na-agụba adịrọ nkọ. Didn't you get the text that Halloween was on Saturday? This is Monday Night Vlog. Wardrobe. A sị na ọ ga mbịa kpatala ụmụaka iwe. Wanyere wa ji ya n'ite. Ezigbo nwunye m. Agwakwana iwe dị. Ọ na mgbe onye tụrụ ukwu ka o ji n'aka. Ka anyị si bụ ya na oke nke mmadụ ga-akaba. O si na-enekwa yo. O si na-enekwa yo. Nwanne ya arapụkwa anyị o. Nkọrọ na-ewetara ọ mpekere ji na-abụọ ka a na-agbala egwu. Mbutezi agba ji emezi aga. Ngwa ka m bawa. Esi wo mi tele ọkụ. Kirie. Esi ego ni esi na. Yo, ma. Kenanu mo ma. Mbutezi agba ji eme aga. Ewo. Hey, Olisa. Ebe anyị na-ejekọta nsogbu gị niile anago eziokwu ka m gwara gị ife ebe anyị na-eje na ị ga-eje ọnụ gị agwa m n'ebe nke etekasị ọ dịrị gị na mmanụnụ imepe ezigbo mkpụrụ ga-abata n'ahịa a maka mmanụ ịtara afụfụ tacha obi nweta afụfụ ịtalụnụ na-eme n'ihe ka ọ bụ na ọ dị nsogbu adịghị nwere nsogbu onye na-akpọkwa gị nwanne m onye na-ekwukwe m anụgo iji ahụ anyị na-eje chukwu na ekwere anya obi ekolokwu na gị ọmkpọ ga-eje otu obi gatago nsogbu ga niile agwụgo ọgwụna hai nwa m anyị abalị kama nwa na ịmụsigo na ụmụazị n'ime m ka a na-ekweligo yoyo onye sị na ya atụrụ ya mkata nwanụ ejuba ọfụ ọzọ ihe
ya mụ nne mụrụ ya mụ ụta ka esi wee mụ onye sị na adịrọla na m ọ dịgo na ya ọ dịrị na m ọ dị na m saa aka anyị na-abụ ya nwa ka nwa ji ya arụ ya nwa ka nwa ji ya arụ nwa m Ikenna sa ya aka mbe nnọọ o fọkwa na obere ya ngwanụnụ za ya ọsụsọ o emesiegokwanụ m ngwa na ma ga chọọ ihe ugeri o ngwanụ mee ya ọsụsọ o ewole iwe chọwa ewu ojii tupu chi ejiri efugo na nwanne m nwoke anọrọzi enwere onye ma mbọsị nke ya nwere ji ndụ ya aka n'ụwa ma achọ m ka njiri gboo hazie ọnọdụ ezinụlọ a ka ọ dị ọkpụtọrọkpụ ka jee nwe na ntamu echi n'ibe nje gwa gị ya bụ ibugo ụmụaka achọ nke ibe mụ na nwanne m nwoke nwe bana ka ntụkelie ụmụaka ka onye ọbụla gbado nke ya anya na-achọ m ka ụtọ mụ na nwanne m nwoke nọ ka ọ dị na mgburu a ụdị ọkpụtọrọkpụ ivugo ana dị na anya adị na ndịda ụzọ mmiri inu nke dị n'aka ekpe achọ ka nrapụrụ ya ụmụ gị nke dị na okụta ụlọ akwụkwọ ochie nke ya na ụlọ akwụkwọ ochie anyị bịa mara pụpụle ụmụ gị ọgwụ ọkwa nke dị n'ezi anyị si eje mba n'agụ ibe anyị na ndị agbalịna
ndị oku ma no oku ma bala akụkọ e mali mara pupule ụmụ hey mazazon nike oluzukwara otu a na biko oluzukwara nike otu a nsogbu adịrị ya obele nke ahụ nyere ba obele nke nyere ba ọ ga-ezu onye anyị nyere ụmụaka ha ọ ga-ezu ma ọ bụ na o zuru onye aga na nwanne ya onye bịakwute nwanne ya si ya na nke ya ezuru nwanne enye ya were nwanne ya nyere ọ rapụ achọrọ m nke ya eso okwu ma ọ ga-ezu ama na ọ ga-ezu ya kpatara nji mee ya otu anwa maka na ibe nji mee ya bụ na ma chọrọ echi ụmụaka na-atọ na gburu a maka mụ na nwanne nwoke atọkọ ụtọ ọgụ na nwanne gị a nje anya mfụ a na-ajụ ajụ o si wee tọrọkwa ụta alụkwa n'ọnwụ iwe si wee jidekwa n'ike na ikperapụrụ mụ na ụmụaka Chukwu emekala anyị nwanne nwoke apụrụ nta ma mụ hapụrụ kwuo Chukwu emekala anyị ọrụ ụmụ ya nọ ọrụ ụmụ mụ nọ be anyị ka dịkwanụ enwere ihe furu efu osita dị m nọdịkwa ebe nọ na-anụrụ nke a o si dị m nwanne gị ahụ otu ahụ ọ dịkwa ka ọ dị o si m na ụtọ gị na nwanne gị a eji m anya mmadụ na-abụ obodo ejima ọ na-alụgo na be mmụọ nọ mana nka na-apụ ele obodo afọ mgbe ya n'anya na nsogbu adịrị ya nke anyị jika nke anyị jika ọrụ ọmụmụ bụ nke m ọrụ be anyị God. Mama! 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 Baram nana nyo kando ne memiya. Baram nana nyo zondo biye ne bum. Chimi na kuya o ne memo. Amora mwa buto tune belu na ye bela bablo ne bu mebu. Amamno ne mesi mika. Libe di mana chum. Amamno bo yan ko na ya ne bu. Amamno ya bo na ya ne bu mo. Oh. Tukuna mwani na zawanya kachimiza no mbikono. Chimi no bione mesimo tukuna matawa mosenye makao. Aya gande na muranwa na afu kemu puzikwali chechuku. Masu sandu ni bugo kwa mo. Hai, ejide ili afo mkechie. Hai.
Nnabata nna asị ka ihe m ga-egolu nna mama m na ị na-egbu m egbu. Ama m na ị na-egbu m egbu. Hey! Agwa m na ị na-eme m ihe anwansị n'ọba asị. How? Ụwa dị egwu, ụwa dị egwu, ụwa dị egwu, ụwa dị egwu. Hey! Chukwu abịa ma bịakwa o. Chukwu abịa ma bịakwa n'ụmụ nsọ. Ay! N'anya ka nta na-egbukwe m. Oh! Ewo! N'anya egbukwenu m. Na m bịakwanụ gị nụkwara ihe m na-afụ. N'anya egbukwe m. Ay! Ay, ụzọ na m nọte ede. Ay! Onye fụrụ n'anya bụ ajọ mmadụ. Ay! Iwe mee m ihe a. Onye gwa m na ị ga-eme m ya mma nkwe. Hey! Chukwu. Hey! Mama, Adam, o kwere sị ka m gwa gị. Ịma nọ nna anyị ụzọ ndụ bịa na-eme m ihe a na-eme m. Na-eme gịnị? Mama, ị na-ajụ m na gịnị mere? Atụrụ m atụ ka m mụrụ amụ. Ị na-ajụ m? Ifeyinwa. Mama. Ifeyinwa. Mama. Ya beg n'ọnụ otu a. Asị gị, ya beg n'ọnụ otu a. Ekwukwana ọzọ. Ekwukwana ka ntị ọzọ ya kwasị so na m na abụ nọ n'ebe a. Maazị ụzọ ndụ mergo atata. Ekwukwana ọzọ. Amụkwana anwa. Ị na-adị ihe na-agwa asị gị ya bekwa n'ọnụ. Ọmachi ya ekwe. Amụkwana anwa. Maazị ụzọ ndụ. Ekwere atụ maka gị na. Ihe ekweta emetekwa ife ya n'anya gị. Ma ọ bụ na ekwute okwu Maazị ụzọ ndụ iko. Ị na-aba. Ma ihe ọ na-enye gị na-eli. Jeli afọ nwa gị kechie. Na-aba. Meche gị afọ ya n'anya.
gana miria kwa chimo bikoza bikono. Itana wano gana miria kwa dadi kunye mwakimo. Hai Jehovah nene kemarapo. Adiri kona munga amwakuno manitemo. Everybody will be considered Jehovah Bikono. I hope I get my Bikono. I didn't go see no Jehovah goes no can take one. I'm going to one where Jehovah Queen and watch him get my teacher. Get my man the body to put my Bikono no connect or wait for me watching. Hey, oh, my. Obi si ne game ade ko gbogbo bi asiwa ade. Ama bi ko za. Ade za na na mo. Ade za no. Ade mo be za na. Amara. Na mana maazị Ụzọndụ bụ emere ka nwa mma Nneka bụ Ifeyinwa yara ịmụ nwa. Nna anụ ọkpọ m eziokwu. Isi n'ụlọ. Okwu eziokwu. Nachi na nwoke bụ ezigbo mmadụ. Ezigbo mmadụ gịnị? Ife ọ na-eme nsọ nsọ, nche na ezigbo mmadụ. Chiamaka ka onye kọrọ. Isi onye kọrọ. Anụ ka mma m na mma Oliakụ na-akọ ya na baị. Nsị na ụnụ pụtakwa na m ga-agwa ụnụ. Ne biko ka ikpo kwa ọga na-akpọ na nne m si nsa efere bifo ọbata. Wepụ aka nwa ọ ga-adị mma onye ekwuziri maka ya ha ga-eje na nke ọkụ na-ele ele na-agụta ihe na-agwa kwuzitata ha eje na nke ọkụ na-ele ele na ihe na-agwa sụpụ aka na ọgọdị nkịta ya amụrụ m kwuru ya nkwa ka okuru na ihe na-agwa nwa kwụpụ aka ọkụ n'ole anyị na-eje na ya kwuzitata ihe binye na ihe na-agwa maka ọrịa si agbụziri aka Chimbo na gị ka ọ rapụ nwa nwaanyị aka dọ na aka na ntị ihe mmakụ gị iti ka akụrụ pan mmakụ gị obi na olugo n'ụdị a mba ị ka na-ajụ m oribe n'ụdị a ị ka na-ajụ m ọkwefọ gị ihe mmemme gị ọ bụrụ nke asị na mmasị na ndị ya dịkwara asị n'ọbụ ihe mmemme gị ama m agwa gị ya kịta ama m agwa gị ya ọ dị mma
mkpụrụ osisi nke anyị ụmụaka na-etichazite ihe ka ọka osi ekwe nke ọkaka abata gbapụta gị na wee tukere ekwe nke olu odelu oloma na onwe ike adịkwere ihe abịrị ya bụka ọ tasị anyị na ndewo aha nke anyị na-ekune n'enu ka ọ gịnị ọ dịkwa mma ọ bụla nwa nwanne gị nwoke nke a na-akpọ Obinna a na-akpọ Obinna obi ya na-eme ya n'obi chebe Obinna nke mụkwa Obinna ọ sị na gịnị ka ị mere nna gị nụkwa na nna aga Obinna chịba m ọgwụ nke nwata na ibie kama ọ eje kene echie Obinna nwa nwanne gị nwoke eje kene echie na mbịara otu ihe ịgwa m wee gbu ya nkịtị ọ bụ ya ka m ịkụchachi ya ijiji fie ọkwụ aka beri ya imi n'ụzọ ụtụtụ mmụọ na mmadụ ka ọ lụgolu nnọọ ka echechie n'ụzọ na chi efoghị efo na ya ọnya na gịnị mezi olugozi na ụdị a mụ na nwanne nwoke anụrụ ọkwọ n'ọkụ mụ na nwanne nwoke ekpenu ọkwanụ nkịta nwaanyị zụrụ na-atakwa akwa die nna m die ka m gwa gị ibe okenye nọ na anafụ nwata ligoro enu ọmafụ ya maka na ama m na Chineke nke usu nke ndị agha niile na-emesi ata ofu mbọsị eziokwu apụta ife die nna ya ka mba unu die nna m die die m gwara ya die ọkarịsịma kedu ihe mere nne enweke esi eleta mmadụ ana m eleta ụmụaka achụgbuo m aja ka ọ dịrịba mma achụ nkịtị enwere ibe nwanne na-emelụ nwanne m anaghị emelụ ndị a olubuzie nke ụmụ ya na ụmụ m ibu ekwuzi agha kwesị ka ịnọkwa be mmụọ na-abụ ndị na-eme enwe ụzọ nsi mejọ onye bụ nna gị onye bịa ma azụzọ ndụ kpachapụkwa anya gị dewere gị tekene gị achọrọ m achọ ịchọkwa onye ga-ewepụ n'ụsọ maazị ụzọ ndụ kpachapụ anya gị biko kwa lekwa aka m onye ọjọọ unu bụ ụmụaka emele elu emele ana chikwu abịa mama n'aka ndị ọcha akwụbe ndị a na-achọ bụ ka o kwusịrị mụ na nwanne m nwoke nwanne m nwoke enwere ife na-ese mụ na ya ma esenata okwu m ga-akwụ ịnatara egwu niile dị elu ya mụnwa chukwu gbaghara unu na amara ife unu na-eme ọrụ ife nwaanyị kwere unu n'ime ma emesịa taa eziokwu ya pụta ibu eziokwu dị ka mgbugbo ogede alachara tonye na mmiri onye senata enu chukwu aka ndịkwa ọcha ụmụaka